Please, if you want to take a risk as an African man, as a black man, if you want to take any risk, that risk that if you take, if it doesn't succeed, that you might lose your life. If you want to take risk as a human being, it's very important. Life is a risk, but you must not take a risk that will risk your life if it doesn't work out eventually. I must teach in my native language in order to explain myself better. If you want to take a risk, if we, the Igbos, knew the risk of living Igbo tradition for a foreign tradition, if we know what it would have cost in future, that it will put us in this state of mess, we wouldn't have taken risk of living the tradition at first. Let's teach in the oldest language in the world. Igbo, mamanuwa. Ekelere m ọha nweze, ekelere m Igbo bigbo, ekelere m ndị chiri n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ ma mkpa akwụkwọ. Ojofọsi ihe onye chiri ya zere. Ọ ga-adịrị Igbo la mma. Taa bụ afọ ya fọta ife ọma. Afọ fọpụrụ anyị uche, ekwuru anyị ụgwọ bịa m ụtụrụ. Anyị si ife ọma ya mee nke ọjọọ ga-anya anya. Anyị si ndụ ndụ nka nka wo ndụ ndụ nka nka, ndụ mmiri ndụ azụ. Mmiri ya tara azụ anwụ na. Anyị si ọkwụrụ mere anyị ya nwe idi anyị, ife ọma ya mee nke ọjọọ ga-anya anya. Afọ fọta ife ọma wo. Onye Igbo, ihe ahụ ọwụ ime, ọ bụrụ na irite uru n'ime ya, na ọ ga-emetụ ndụ gị. Ọ bụrụ na onye Igbo maara na ọ bụrụ na ya hapụ omenala Igbo, na anyị ga-emecheche wee echiche nwoke ilu nwoke ibe ya, na nwaanyị na nwaanyị ga-emeche na-enwe mmekọ, anyị agaghị ahapụ omenala Igbo. Onye Igbo ejikwele ego iji akwụ school fees ụmụ gị gbaa gambling. Ọ risk. Ejikwele ego iji eri ihe, gbaa fuel moto maka ọsa, ọ ezigbo risk. O nwere ihe ahụ ime, irutebe ihe ahụ gwụrụ, irite uru n'ime ya, ị ga-edi nwunye ya dịka mmadụ, eti ikwele ya aka. N'ihe niile dị n'ụwa, ọ dịghị ihe kacha mma karịa ụwa mgbede. Ụwa mgbede ka mma. Mgbe ahụ na-eme dimkpa zege ndụ ka nka ya nọrị ụtọ ụwa. Ọ bụrụ na ị bịara ụwa ọma, ekele dịrị Chineke, ga-abịakwa n'ụwa ebe ihe eji enyere ndụ aka adịchaghị. Tiri onwe gị obiọma, maka obiọma nyere ụwa. Etinyekwa n'aka n'ihe ọ bụ itinye aka ihe ivulu obi, ma ọ nweghị ihe hụrụ gaa nwere ya. Ka anyị ka kene nka, maka ihe anyị chọrọ bụ mmadụ. Ojofọ kelere Igbo. Igbo, mmanụ